jupụtacha mmụọ nsọ anyị abụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka ya onwe ya were anyị nye gị dịka àjà dị ọkụ, ka anyị nwee ike soro ndị nke gị ịghọtara keta oke n'ebe na mbube ji Maria dịkasịrị ngọzi ndị nke Chukwu na Josef dị ngọzi bụ di ya na ndị apọstụl gị dị ngọzi na ndị niile egwuregwu maka okwukwe. Anyị na-echetara ụzọ pụrụ iche abụ dị nsọ na ndị nsọ niile ndị anyị tụkwasịrị obi na arịrịọ na ihu gị mgbe niile ka ga-enyere anyị aka. Anyị na-arịọ osebụ ihe anya nke ndozi agbata anyị na anyị wetawanye ụwa niile udo na nzọpụta. Ọ masị gị ime na nsụkọ akụkọ n'ụwa kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya ya na ndụmọdụ ofe ahụ dị ọmekere na kọleji na ndị ọla ndị bishọp na ndị echichi niile na ndị nkụzi niile agbamakwụkwọ. N'obiọma gị nụrụ arịrịọ ndị ezinụlọ gị ndị ọ masịrị gị ka ha kwụrụ n'ihu gị, were mere kpọbata onwe gị ụmụnna ụmụ gị gbasara n'ụwa niile. O nna nwere obiọma, nabata n'ala eze gị Moses na Romanus mmadụ, ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa, ndị mere ihe masịrị gị, ebe anyị na-achụ anya na anyị ga-anọ natakwa afọ ojuju ebighị ebi site na otu isi enwe n'ahịa.